What is ulcer in Igbo language? Gịnị bụ ulcer n'asụsụ Igbo? Gịnị bụ ulcer n'asụsụ Igbo? Ulcer na-eme gị, ị na-arịa ulcer, ị nwere ulcer. Ha, ọ karịa. Gịnị bụ ulcer n'asụsụ Igbo? Tupu m gwa gị ihe ulcer bụ n'asụsụ Igbo, ihe mbụ m chọrọ ka m gwa anyị bụ ndị Igbo makwa na iji adọ anyị aka na ntị bụ biko, ọ bụrụ na ọrịa ulcer tụrụ gị, ịdịzina na-ekwu na enwere m ulcer, ị na-ekwuzi ya ọ dị nnọọ ka gasị na ọrịa bụ ngwongwo mmadụ makwa na ihe akụ na ihe enwe mmadụ. Agwasị ndị bekee, it is not a property. You don't own ulcer like a property. Stop saying I have ulcer. No, biko ịdịzina na-ekwu na ị nwere ulcer. Ị nweghị ulcer. Ọrịa ulcer tụrụ gị, ịrịara ulcer, isi na-awa gị, afọ na-arụ gị, ya bụzina na ị nwere enweghị ịyara ya bụ ọrịa. Ekenekwa m unu. Gịnị bụ ulcer n'asụsụ Igbo? Na mbụ ka njukeli ụmụ Igbo, ulcer o nwere aha Igbo? Ulcer nwere aha Igbo maka mụ onwe m anụtụbeghị m. Ọ bụrụ na ulcer nwere aha Igbo, biko gbapịa ọsọ gwa anyị ihe ahịa bụ na ọdọokwu. Anyị niile na-amụ amụ. Cheta na nna dị na-agwa unu, o nweghị onye bụ ọkachamara. Eze nna ya anọ ebe a ugbu a abụghị ọkachamara. Mụ onwe m na-amụkwu amụ. Ọ bụrụ na ịkọwara anyị n'ọdọokwu, eleghị anya ihe ịkọwara ga-aka mma karịsịalị. Ekenekwa m unu. Ka agbapịa ọsọ, gịnị bụ ulcer n'asụsụ Igbo? Cheta ka Igbo be anyị si aba aha, otu nwa ka m onwe m so wee mee nnyopụ m wee wepụta aha ntị okwu ugbu a. Biko ihe m na-ekwu ebe a, ihe niile m na-ekwu ebe a bụ echiche obi nke m, ọ bụghị nọ ihe Igbo be anyị na-akpịa. Echiche obi nke m, ọ bụrụ na ọ ga-adị anyị mma, anyị ewerezie ya tinye n'Igbo anyị sụbụ ya. Biko ọ bụghị nọ ihe Igbo be anyị na-akpịa, kama na ihe m onwe m na-eche na ọ bụrụ na anyị kpọbịa na ọ ga-adị mma makwa na ọ ga-aka mma. Ọ bụghị nọ ihe Igbo be anyị na-akpọ ulcer. Ihe a bụ echiche obi nke m. O doro anya, ọ bụrụ na anyị hụ ya na ihe dị mma, anyị ewerezie ya tinye n'asụsụ anyị sụbụ ya. Biko ekene m unu. Gịnị bụ ulcer n'asụsụ Igbo? Ihe m onwe m chepụtara ka m chọọ ikwu ebe a. Aga m ekwusi na ulcer bụ ọnya mgbịrị. Nya bụ ulcer n'echiche nke m, na nchọpụta nke m, na mwepụta nke eze nna ya. Ulcer ga-abụ ọnya mgbịrị ma ọkwanụ ori mgbịrị, ọrịa ọnya mgbịrị. Nya bụ ihe nchere na ulcer ga-azanwu. Gịnị bụ ori mgbịrị? Nya ulcer abịa gị n'ahụ, ihe ọ na-eme bụ ọ ga-abịa richasịa mgbịrị afọ gị. O richasịa mgbịrị afọ gị, ọnya bụ na ulcer abịago gị n'ahụ, na ị abakwa n'ulcer wee gwọba onwe gị maka ulcer. Ya bụ ori mgbịrị ahụ, ọ na-erichasị mgbịrị. Mgbe o jiricha ahụ gị mgbịrị, ka ọ ga-esi adịzi ebe ahụ ọbịa dịka ọnya, dịka nkọwa ma nkụzi dị anya dịgasị iche iche gbasara ulcer si wee kụzie ma kọwaa. Ya bụ na nna ekwusi na anyị ga-akpọnwụ ulcer ọrịa mgbịrị, anyị ga-akpọnwụ ulcer ori mgbịrị makwa ọnya mgbịrị, ọrịa ori mgbịrị. Gịnị na-eme gị? Ọkwa ori mgbịrị. Ori mgbịrị na-enye m nsogbu. Ka kwụsịzie na Ingili Igbo anyị na-asụ, biko nụ. Ulcer na-enye m nsogbu, kwụsịzie ya taa. Kwubezie ori mgbịrị na-enye m nsogbu. Ya bụ onye juzie gị gịnị bụ ori mgbịrị? Egwe ihe bụ ori mgbịrị, o sorokwa gị kpọbanya bụ ihe ijegoro ụlọ ahụike. Nna akara ihe bịara na ọ ka ahụ si eme m, sị ka m bịa ka enyocha m mara ihe na-eme. Gị nwa bụ dibịa n'ebe ahụ, dibịa bekee na-agwasị ego dịka nsi etinye m onwe na bịa dibịa. Gị nwa bụ dibịa n'ebe ahụ, mgbe iji nyochasịa ihe nsonaazụ pụta, gwara m nwanne m nwoke a na ihe o nwe bụ ọrịa ori mgbịrị, ka anyị werezi nne ya kpọwa sụba Igbo anyị na-asụrụ ya n'isi, kama anyị ga na-asụ Ingili Igbo n'ihe niile Ingili Igbo. Ọkwana ya bụ n'asụsụ anyị ga-echi ya taa azụ. Nwanne m nwoke, nwanne m nwaanyị, kedu na unu si wee hụ ihe nkọwara ebe a? Ori mgbịrị ya na ọnya mgbịrị. Ịma na mgbịrị a na-ekpọ aha bụ mgbịrị afọ, kama na mkpọbili ka nna akpọbili ya. Kedu ka isi ya? Ị chere na ọ dabara adaba ka ọ na ọ dabaghị? Ị chere na ọ kwesịrị ka anyị kpọbazie ulcer ori mgbịrị maka na ọnya mgbịrị? Ka ị chere nnọọ na ọ dabaghị chacha? Ọ bụ na ọ nwekwa ihe gị onwe gị nwere, na ọ bụ na akpọbịa na ọ ga-aka mma, gwa m ya n'ụdọokwu makwa na bịa WhatsApp gwa m ya. Anyị ewepụtakwu ya ebe a. Anyị niile na-amụ amụ, onweghị onye bụ ọkachamara. Eze nna ya abụghị ọkachamara, anyị niile na-amụ amụ. Kedu ihe inwe ikwu nwanne? Biko tụnyere m ya n'ụdọokwu ka anyị n'ụlọ gị, ma biko tụsara m ejije a, biko ka o ruo ụmụnne anyị ndị ọzọ. Anyị niile na-amụ wee na-amụta. Tụsara m ejije a biko, ma biekwazi aka n'akara ịhụnanya makwa n'akara mmasị ka anyị na-aga n'ihu. Cheta na onye gị na-anọbụ igwe eze nna ya, ezigbote onye ọhọfịa kala aja arụ, onye mgbazi ndị Igbo ka a na-akpọ m. Unu ahụla na ihe mere eji akpọ m onye mgbazi ndị Igbo, onye nkụzi. Deme na ụmụnne ekene m. Gọdị mgbe ọzọ.